na be aka na-akpụ ụzụ ka anyị batara. Unu ga-echeta nna anyị ukwu a elekere oge a n'ahọ na-abụọ gara aga anyị batara n'obi aka na-atụ ife wee gosi unu ife dị iche iche. Onye nkọwa nna anyị ahụ kọwara ife gbasara ọkwacharis ka na-akpọ ya nna anyị ufo nke ndị je ka igosi ha aka na-akpụ na-atụ ife ọtụtụ. Unu ga-afụ ya ufo na-agbada ikwuo ka ọkụ bịa gbada ikwuo wenye ufo gosi ya nwere ike isi gosi ya mgbe ahụ esi eme ofe nna mma ndị ofere si elunye asị. Ọ bụrụ na fara buni ha na-enu olunye asịra mmanya olunye achara mmanya ihe ọ bụla o jiri wee kwu agaghị echighi azụ na ya o nwere problem. kedu ka ha si ada emebi mgbe ahụ nke anyị tọrọ nke ndụ ka tọrọ nke anyị nke anyị tọrọ nke ndụ ka maka na ya ka Jizọs Kraịst ji wee runye achara mmanya. Ndị ụka si na ọ bụghị ya nọ nke ha tọrọ nke anyị nke anyị tọrọ nke ndị ụka. Ihe anụ maka ndị Igbo na-ekwu ofe na mma ya na mma ofe na njọ ya na njọ. Onye Igbo ndị nna anyị ha ndị mgbe ochie were ha ihe a kwuchuo okwu were elu neta ha na they can never on a gun point can never go contrary to ihe ha kwuru. Never. And if I na deal n'onye kwụwara aka ya ọtọ. Ọ bụrụ onye ọbụla the issue is that ọ bụghị onye ọbụla na-ebite ihe aka. Ọ bụghị onye ọbụla ị ga-amụ etu ịdọ wee jebe n'ihe na akpado ọfụma etu esi akpado ya. Akpado etu ihe a na kara ọfọ wee si ike. Ihe a na cup of covenant iko ọgbụgba ndụ. Ihe a na bụ iko ọgbụgba ndụ. Ịmụkwa ihe ọgbụgba ndụ mkpekọrịta gị na mmadụ ibreki ọnwụ ihe dị anya ịnama ha strong na mmadụ nwere etu ha si nwoke na nwaanyị nwere etu ha si mmiri were ka ọbara racha ọbara si na ha gbaa na ndụ. Ị na-ama ofu onye go contrary to it ị na-ama the consequences. So enwere ike iji ọfọ enwere ike iji ọjị nke mmụọ kwuru at the moment depending on the onye ga-emeke use of it. Mmụọ ya na abọsọ so akwadocha ha na were ekwu okwu. You can never change it. Go contrary to it. And ọ bụghị ekwuchi ikwugharị ya ikwucha ha na na-etu ikwuru ka ọ ga-adị were meta ya n'ala is final. And the you can never invoke it. You can never invoke it. You can never invoke it. Of course. Onye ka ndị mbụ na ndị egede na-eji ha ga-ehibe ihe dị ka ara nsị ha kwubekwa okwucha ha sị na ọgbụgba ndụ adọ n'etiti anyị na mmụọ anụma. That is final. That is why o ji adị too hard to break the covenant between arụsị adọrọ adọ and the mother. Ọ na-adị very hard to do. So ọ ihe anụma bụ ufo. Thank you. Nke a bụ ahịa naanị ụbọchị na